Nakatanu didi tunesjam.com. Nakatanu didi Kilibe nu baby yo. Kilibe nu baby yo. Baby the sharp from head to toe. Baby a la cat, crystal baby yo. Today na your day, kwado bengoli yo. Mwa fichaba no baby yo. Nakata no didi yo, baby mo in the hot. So different yo, baby mo ipuliche. Anya mututu, mwachuku kelumbosi uka. Confidence oh, baby mo maloko. Nakata no didi yo, nakata no didi yo, baby yo. Lele no, enene benjalu. Oya putabanu, iyewe jekwe mebe. Oya lechabanu, oya tekwe kwa mume. Asa menitewe, iyewe jekwe mebe. Oya surugede, oya tekwe kwa mume. Aga meburu manya, bujere papa kiyo. Anige sepwane kogozi emuna kiyo. I want to give you a ring, oh my love, oh. I want to take you to church, oh my love, oh. I want to give you my all, oh my love, oh. My girl, I no fit pretend, oh. I'm serious, oh baby, oh. If not be you, nobody better than me. Nakata no didi yo, baby mo in the hot. So different yo, baby mo ipuliche. Anya mututu, mwachuku kelumbosi uka. Confidence oh, baby mo maloko. Nakata no didi yo, nakata no didi yo, baby yo. Lele no, enene benjalu. Oya putabanu, iyewe jekwe mbele. Oya lechabanu, oya tekwe kwa mume. Asa menitewe, iyewe jekwe mbele. Oya surugede, oya tekwe kwa mume. Aga meburu manya, bujere papa kiyo. Anige sepwane kogozi emuna kiyo. I want to give you a ring, oh my love, oh. I want to. African Bulgaria is near Bulgaria and all the Kano Lagos, now it's Lagos. Come on, okay. You will see all. Can you have food? Madam Chima. Come on, do Sibia. Oh, getting Kai. Wow, I not say it now. I can't even see Karicha. Can you different Sibia? Fried rice, sauce, phone, Madam Chima. Well, I don't need them million or look who will channel phone or bloggy. I know look at my face. Or look who will chat or bloggy. I have Makala no look ka e won enjo phone well wo no. Abatete bo gilika fam. Abatete na agbata e di na. Ai na sege no. Kedu ka ga esi we nwotu unu na achọ ifu. Nwo chọrọ izu no na ọrụ. Ka eto ga esi we nweta anyị mo shop na Afiigwe. Yes. Juru ana afitara na Afiigwe ju nke mmadụ. Mmadụ chọkwa anyị kpọ unu n'igwe. Nwa si ike kwa o. Mmadụ chọọ ịkpọ unu n'igwe kwa. Chọọ ịkpọ anyị n'igwe bụrụ 080 35 50 4707. Okay. Kedu ihe na-agwa ndị chọrọ ime ife n'obodo niile? Ife m na-agwa ndị chọrọ ime ife. Ebe a bụkwa be m n'obe ndị ọgọ m kwụ. Ana m anụ nwanyị.
ebe m na-agwakwa dịka ndị kpọ bịa lie maka ọ bịa lie ọ ife ọṅụ ka ọ bụ ka Chineke nna megide ozie marriage ka ọ bụrụ ife ụtọ ife ọbụla God kwadobe inye na marriage and ka God zute ezinụlọ aka nwekwara more people fancha niile ga-akwa ụmụ nwoke fa ya anata nwaanyị ụmụ nwaanyị fa ya ejebe sibeji so nwaanyị ka so ka akwa ịta akwụ na line ka o sota na-aga na nke a ka na-akpụ ụzọ eghere ka osizie taa garụzie na-aga afọ abalị ndị na-achụjefe eze puo eze epuo na befe n'ọka eribezi ife ndị mmadụ abịazịa n'ezoro agwụrụ Madam Chinwe Evangelist ekpere ya ikpere ndị n'igwe alarụghị ka ikpere na be anyị ka Chineke emekwala be gị n'aha Jizọs daalụ sista anyị na-ekele unu daalụ obere gị ọkpọtọba as them they look yo, all eyes on me like a Tupac yo. I keep them Balenciaga, they shady milli, a too bad yo. I know they for your chit chat yo, carry your matter they go TikTok yo. My gentle days on go, I know they look back yo. There you go, see commando. I don't land. There you go, see commando. When we land, there you go, see commando. We don't land. I go. Aya na batago no po pesa na batago na na ubuse se abibia do kada na sege no ibe no kwa to pe na ka Di bai kan na cha kwenu kwetu aluku kwenu pamoja ni kwetu wote amepika leo hasa ndio wanapata madizi ya kulipa Italia aje ni anataka kusikia hapa sasa yes I know Bobo so Oraku kwenu where's Renu? I am
anabatago ọjị unu wetara anyị mana anyị na-asị na ọjị eze dị eze n'aka anyị kene unu rinne daalụ asụsụ dị n'iche n'iche nwere asị n'olololo ọ sị na ọjị eze dị eze n'aka nwa na-asị n'isi mbido ndị bịa be anyị anyị prezentịrị ọjị wee pụtakwara ya ọjị so ihe mmadụ na-ekwuzi kịta na mmụọ nsọ amen enyemaka anyị dị n'afọ onye nwe anyị osebụwa nọrọ anyị osebụwa nọ n'elu ụlọ Chineke pụrụ ime ife niile ọ bụ n'afọ anyị ka anyị ji gbakọba ọnụ ezinụlọ ezipue maka mmemme nke ndị ọgọ ibe na be ndị ọgọ fa were nụrụ nwanyị anyị bụ ndị akaebe anyị bụ ndị osi anyị kelee gị ka isi dute anyị na ngwuru nwa anyị wee na-ayọ ka ebumnobi nwanne anyị nwoke ibi ebe a bịa nụrụ nwanyị ka o mezuoro ihe anya bụ ịfụnanya na ezigbo mmekọrịta na nsọpụrụ ka ọ dị n'etiti nwoke na nwanyị ka ọ bụrụ nzube gị ma bụ Chineke osebụla ụwa iji wee meme alụmdi na nwunye ka a ga-afụ n'ezinụlọ ha nọnyere ha gbaa ha ume gọzikwazi ndị niile bịara ebe a ihe niile anyị ga-eme ka ọ gaa n'anya ka ngọzi nke ị nọnyere anyị gọzie mmadụ niile nọ n'ebe a gọzie ihe niile nke anyị ga-eme ka anyị si na ya were na-afụwanye onwe anyị n'anya wee na-afụwanye gị nwa bụ Chineke n'anya anya bụ ịfụnanya zuzie oke na alaeze gị nke Kristi onye nwe anyị amen. ochie dibịa chụaja ọ dịka onye ndị mmụọ n'aka ọ bụ maka ekwusi na ndị ọgọ anyị ga-abịa ebe a anyị akpọbara ha na ọgọ ya edio mana abụghị ọgọ maka na anyị anabatago ha a gwara ha anyị na ha ga-abịa anyị wee were ihe were chere ya so ihe anyị na-ekwu bụ na unu bụ ndị bịara abịa anyị kedere onye ọrụ n'ofuru ofu kedere ebe ndị fada kpere ya ekpere wee na-asị ọ bụrụ na ya ekpozi ihe a ga-eme n'ebe a ụkwụ onye ọbụla ji bịa ka amakarị igwe ogologo o ji bịa si n'aba Kraịst onye nwe anyị biko tụọ na-eze pụọ ebe ya chọrọ iziga anyị ebe ya ọmarịcha flawa obodo a na-akpọ ụra anyị ebe a ya pụtara flawa ya akpakwa akpa ebe abịa na gadi mmadụ kụrụ flawa emeso ya ba ya sị mgbe anyị gaba anyị niile ọtọriti wee gara wejekwu nna anyị ugwu efi ibe na-adị niile ozi anyị jee na ozi ya nwa anyị zụrụ anyị ezigbo ozigbo anyị jere anyị ji ọrụ ugwu na akwa ya na wee bịa kwanụ so na ebe anyị na-ekwu ya bụ na o nwere mgbanwe masịrị nwa anyị iri nne na-eri maka na ụmụ anyị niile bụ anyị na-agwa abụ ọkwanye ya ka narị nje chọta kwesị anyị gawa n'ihu si ka anyị kpụtụrụ ụlọ ebe ihe ndị na anyị ji ehe ya so na osikwa na anyị nọ anyị jikwa anyị jesị a kedu onye ebe anyị chọrọ ka ọsịnọ chisom nwere ekwue anyị bịaba nọ ebe a edugide anyị peta anyị na ugbu a ebe anyị na mkpụrụ ebe eze ekwe ọkpasị ka anyị na permission anyị nwere nwa uru naba ụbọchị anyị mebiri ime ka anyị mee ụlọ si mụ nnọọ kwe ihe mere na ikwụsịgo okwu ya ekwu mgbe na-ege ntị ịra ndị ha igoro gịta skwuru anya na chọọchị anyị efu flawa ka aha kịta ka ikwu na-ebuchasị ya o wezuzie ego ikwu ya igwe kpọrọ na ihe
You're welcome. Let's be here to the family. Yes, good winner. Jesus. Inakwazio kama ya neno wamono Okungwali boy katienti Iluzie buloa Onyo mebezi na nigo Okungwali boy katienti Iluzie olo na ya Mwane mebe nebe Onyo mebezi na nigo Ogazi amaka wejina gbọmọ Ogazi amaka wejina Osili onyama Nkenke ni jine Ekeke na lojika isabalo Aji ashagata na mu Sadebe no Aji asadebe ebele no Asadebe na ya mu Obia muze no sinimu, selebe no, namo namo na.
Ojeligo wevi nene Ojeligo bichwa Mwane mebe nebe na Mwane mebezi na ebezi na Organize the match for the men and I am. If I have to even a money to please. The money to I just saw no making in Logalaga. What you I put your one in Pumana way here. On this area, I will not Logalaga and answer it. Here, the hollow wire of our people, my way there. Then I just saw that. Agaja maka wejine Mwane mebe nebe Onya mebe zina ni bo Mwane mebe zina Even the idea about me like one way there. Boy, I am down the line, which is who are boy. So kind of the opposite like you can. I'm an eye of that. No more than I put Chinese. Okay, I'm an honor. Kakabudo. Okay, I don't need your wine. I want to forever and ever in Jesus' name. Amen. So now, don't think when I be attacked. I feel like an hour, but I want to go if you don't want to be the way. And I am that you are here, that I know I am a follow. Always way back into the 10 days, if we didn't be a Reiki. So I cannot remember. We should only die. Because you can only I want to want to go in. I can. Alumni, get it again. Who can there? I can again. Munyodogu
Ona kama bagiaka. Abagiaka. Maintenance is key to beauty. After
èyí bàbá sókè àlọ́. Obi ọjọ́ obi rúbọ. Obi ọjọ́ obi rúbọ. Obi ọjọ́ obi rúbọ. Àìsàn bàtàlá. Obi ọjọ́ obi rúbọ. Obi ọjọ́ obi rúbọ. Thank you.
Ladies and gentlemen, I can provide you a video for you. Hey, what is your what is everything for them opportunities on people for people on this for people when you go with your phone otherwise you say before na we give otherwise what you have phone everything for na world people na put your phone hello people want to see them you take your phone na back the road na na okay oh yeah hey what is everything opportunities on this on your people will put you what is happening here? It's a lot of people, man. It's a lot of people, many Buddha. Woo! Even way. Otherwise, I forgot. Mesdames et messieurs, vous devez écouter ça au livre. Et les gens sont beaucoup plus de agarré que te voy a ir a Malayo. Cuando no puedo punto, no tenía que estar. Siempre, y que ni de la boca y calma. Venga de tu manifa, y no te gu, ni yo te voy a cualquier. Y más de talento, o otra cantidad de mujer, y that the show friend of the great one who was there then the managing director one who brought the Nigeria Limited of the end of Namochi who was working there the barrister the break and tapa Jena Kuka, he might be the man, get to go there. He might be the man, Jason when you win it, he might be the man, Tobiano, Namake, you can have it, all go over here and double, or someone, even if it work, can you get a bit of Mamake, what is that Mamake? Is it more you win again? What is that more you win? Hey, even if it work, or look at the potato, or look at what it is. Even I know that, even though I know that, what is that what you want? Hey! come on, Bao, the good for the day. You want to know the plan Yes, sir.
Let's go. Obviously, these two
Jesus Christ, I can do what they do. J E S U let's go. Now one more thing. I didn't want to die. Make the woman and make the wine.